Onatalu Aburo Ogwu. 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 Mana ọ bụzi nwa onye mmụọ ji agụ ka anyị na-ekwu okwu n'elu ụwa nke anyị nọ. Ọ bụ onye bụzi ife a? Chinweze Ndụba, ezi nwa okwu enweba na mmụọ ji agụ ka o si bịa. Ọ bịa bụ mgbọrọgwụ anam Ogwu ebunude na ọ bụ okwu ka anyị na-ekwunu maka ife onye menere ụwa nke anyị nọ ka eji ekwu ya o. A na-ekwu mmadụ na nkịtị. Ogbo nwanne m nwoke nnekwu n'ụwa ibe onye na-eme n'ụwa ọ bụ onye ka eji ekwekwu ya. A na-ekwuzi mmadụ na nkịtị n'ụwa onye mmụọ ji agụ onye ọma na anya ekenegoghị Chinweze nwanne m Ndụba. Ọ bụ nye bụ mgbọrọgwụ na m niile alụsị nwere ebumnuche. Ọ bụ nye bụ mgbọrọgwụ na m nụ anyị nwere ya alụsị lele m na o nwere ude. Onatalu nwanne m n'Aburo Ogwu. Ife tinyere mmadụ n'elu ụwa nye ka o ji kalụsi ya. Dibịa ka Chukwu nyeli ọ bụ nye ka ị na-emelu chi. Ọ bụzi nye ka o ji ebute ilo n'ụwa aka na ụfọdụ na-ebute dibịa mbute n'elu ụwa nke anyị nọ. Mana ife nwanne m na-alụ bụ olu Chukwu zili ya. Chinweze Ndụba mgbọrọgwụ anam ọ bụ Igbo Ogbu ebunude. Onatalu Aburo Ogwu. Onatalu Aburo Ogwu. Onatalu Aburo Ogwu. Ekwa maneti n'elu anya na-efuze n'ọbụchi m nyelu m. A na-nwetazi egwu n'anya n'ụwa ụfọdụ mmadụ jesi akwụkwọ n'ụmafe mara okesi eti egwu. Ụfọdụ mmadụ mụrụ ọrụ mafe mụtara okesi eti egwu. Mana mapụtazi ụwa nwafuze na-egwu dị n'ụwa ọfụmanụ. Ana m ka nsibi ihe enwere m ka mụrụ mụ. Ife na-etibe egwu mụ dozie n'ọba egwu onyinye Chukwu. Chinweze nwanne m Chinweze Ndụba nwokwu enweba onye ọma na mmụọ ji agụ nye bụ mgbọrọgwụ nna m
ife na lụbọlụ onyinyechi mama ọ na-etechika na-egbekwe n'ụwa n'ọbụrụbụrụ ife na lụbọlụ onyinyechi na chizili ọ bụzi nyakọlụ nwanne m ji ebutilo n'ụwa ọ bụzi nyakọ ji ebutilenu onye ko ji ewutenu ndilo ilo na-eme na nkịtị nwanne m n'ọbụ onyinyechi ndị lọị na-eme na nkịtị onye ọma n'ọbụ onyinyechi nwachukwu kesịlị nwachili mgbọrọgwụ tinye ya n'aka si onye zọbụ nwenu n'elu ụwa ka fada nwa nne ka o ji butilo mana o mere ngana o mere ngana o mere ngana maka ndị na-asị na fa ga-ememi na nwanne m achọ m ka m gwa ụmụ ụwa na o nwere ife o mere mmadụ n'ọbụlụ Chukwu si nwanne m ka ọ na-alụ a na-aghọta dibịa n'anya mana mmadụ kesi mkparamakwụkwọ ma ọ lụrụ ọlụ mana mmadụ kesi ọ na-alụ ọlụ ọbịa ka o ji bulilo mana gaba onye ọma na chizili onye mmoji egwu biko gaba asị m si egwu atụle onye ọma n'ọbụ chizili maka enwepụsie dibịa n'ụwa kenye oke anyị ga-emesi enwepụsie dibịa ile mega ichia a na-ekechi ekechi a na-eto ya nụ mana ọ bụrụ mmadụ taa n'ife ga-ekwenye nwunye bụ ife onye ndị lọ na-achụ chọba mgbọrọgwụ amosa na-achụghị nwanne m chọba mgbọrọgwụ ịlọ dị n'ụlọ na-achụ enu chọba mgbọrọgwụ chọba nwa onye mmụọ ji agụụ chọba mgbọrọgwụ chinweze nwokwu enweba chọba mgbọrọgwụ chọba mgbọrọgwụ na m chọba mgbọrọgwụ ndị lasị n'ịma ngali unu chọba mgbọrọgwụ amosu ndị bụ na anwụgolu gị iyi chọba mgbọrọgwụ ndị lewelu gandụ ya onye ọma chọba mgbọrọgwụ na nwunye mmụọ je ga-azọghị mgbọrọgwụ nwanne m onye ọma nọ ga-azọghị nụ zọpụta n'aka ndị nọ edekwa mozunu enwanne m ife na-alụbọlụ onyinyechi Chukwu ziri ọlụ ife na-alụbọlụ onyinyechi nwanne m n'ọbụ chizili iko lụbọlụ Chukwu ziri Onatalu chabụrụ ọgwụ taa Onatalu chabụrụ ọgwụ Onatalu chiyo Onatalu chabụrụ ọgwụ ife na-alụbọlụ onyinyechi Onatalu chabụrụ ọgwụ ife na-alụbọlụ onyinyechi chabụrụ ọgwụ taa onyinyechi kele akala ka gị kenewe onye ọma biko jisi kenelu nwanne m egwatụnye asịkwa na emesịa nụ na-emesịa teka mejikwa na maka uju ụmụ elu nwere bụolu Chukwu jiri ife na-elu nọdụ anyị mma ife na-aza anyị dị mma mana achọzi nka nwa Chinweze ndụba ịma na maka dịrọ ka ibe m ị ga-azọbakwa kpakpando nwa Omambala ka m nwee ike wee mee vidio m na-eme n'ụwa nka m bịalụ maka na anyị ma n'ilu dị n'ụwa mana onye na-atọ ya mmadụ na-agbụ ọ bụ n'ike aka ya ekele ọlụ eke nke
onye atọ na-alụ ọlụ onyinye Chike na-alụ gaba Onatalu Aburo Onatalu Aburo Onatalu Aburo Onatalu Aburo Oluchi seleke nalu Onatalu Aburo Wande mo mebi peju kuzili mo Onatalu Aburo Timwe biko bianu Onatalu Emwene mo tekeneli na muno negumu Oloma muna ngepalaba Obuna na watagu mwanaya na mwawaranya Obuna na watadibya naya na mwana mawaranya Nanya na chepalaba Duku mwelu dibya Wekusialu mwanemu Afifya pulu na nunu Mkifo buna na lu Na kegesi mebyo gumu Na kegesi wako Ogwewe na lualo Oblo nilo na tui Mwalugi Biko choba mwanem Chiweze mwanduba Mwenye mwajago Onyo manoga so yideri Oblo ni jelo bodo ibo Mwalwanda kulugo Onyo machoba mwanem Chiweze mwanduba Obu nyabu mwalogu Nyabu mwalogu enamu Mampalo makukwa Nyako jazu mweno Nazomo wakafane mma Nyako jazu mweno Nazomo wakafane mma Obu nilo na chugio Biko choba mwanem Chiwaze mwandoba Mwanya mwazabu Obu nyabu mwalogu enamu Libya koneme Ilusia na tere Ibata na tere junction Eba foka mwane mwele ofisi nu Ono na zondoa Ilo na tui Shoba mwane mu Amoso na tui Shoba mwane mu Ifa bo nyinye chiye Keti nye kona lu Ufodu chana na wachana ya Mubure joku Ifa bo lo nyinye chuku Oluchukwu nye mwane muo Mbologo Pialomia Mbologo na buo Aine kene kwazi Onye egwu na galo Mbologwa nam Special Obia kaino tata Manema na lusi lilebu ne mwegude Ogwu efika getuzi Patano onye gbule efika zabo ogwu efino Obia bụ mgbọlọgwụ Ọ sị ka nkelekwazi ezi oliakụ ya Lọlọ Ife nwandụ ụba Ya bụ osodi eme Aja nwanyị Stars na-ekene Amagekenezi lọlọ ife yi nwa nwandụ ụba Nyabo nwunye mgbọlọgwụ Nyabo sodi mako Nwanyi ọma biko bili Ezinụlọ na-aga n'ihu webụ nwaanyị adị mma ife kpatalia Aneme na kitinu Na muge kuno ya jato nwanyi niwego nsogbu Enu nwanyi belo Nila nwunye na-ebi ọfụma Nwa
nwaanyị n'aka ezinụlọ na-aga n'ihu dị nwaanyị n'aka ifeanyi nwa nwaanyị ọma biko jidekwa ka iji eji na nke iji n'ọdị anyị mma nne bụ oji mgbọrọgwụ nwanne m ka na-etile ego oji mgbọrọgwụ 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 chinweze nwandụ ụba nne bụ mgbọrọgwụ ana m nne bụ ogbe bụ n'ude ife onye mere ka eji ekwu ya a na-ekwude mmadụ na nkịtị anyị na-ekenekwazizi nwa ya Somto ezi nwa mgbọrọgwụ anyị na-ekene first son anyị na-ekenekwazi Ifadigo ịma na Ifadigo n'obi nwanne mmadụ onye ọma gaba kedu maka shim n'ọlụ m ọgụ mana ịma na nwa bịara ụwa bịago gaba n'ihu na Chukwu kwe n'azụ o sikwazi ka anyị kene nwanne ya ya bụ nwanne ya tọrọ ya n'afọ nne na afọ nna ya ka o si ka nkene nge si na ndụ ụba eshete bụ na nna m eshete bụ senior man ka ọ bụ gaba n'ihu Kpakpandi nwa Omambala n'obo mụ na-ekene egwu nwoke na-etisi ife bọọlụ tizili m anya na-akọwalụ ụmụ ụwa ife nwanne m na lụnụ n'obo onyinye ti ọlụfụ kacha zilie a na-awatara ya n'anya ma ọ bụrụ ọgwụ ka ọ kasị agwọ kama na Onatalu ti n'ọbụ ọgwụ chenu biko gaba wela fefia zọba anyị nụ nwa ji mgbọrọgwụ wee bịa ụwa ife abụla machizili o ji mgbọrọgwụ nwanne m nne bụ oji mgbọrọgwụ aga mgbọrọgwụ ka o ji azụ m ụwa oji mgbọrọgwụ kpọlụm ya oji mgbọrọgwụ bịalụm ya oji mgbọrọgwụ nwanne ụgbọ ọja agụ oji mgbọrọgwụ oji mgbọrọgwụ oji mgbọrọgwụ nwanne ụgbọ ọja agụ chinweze nwandụ ụba nne bụ mgbọrọgwụ ana m nne bụ ogbe bụ n'ude nwa onye mmụọ eze bụ dibịa ka ọ na-emezinu na ka o ji emeju afọ mana ọ bụla onyinye Chukwu ọ bụla onyinye Chukwu n'obi agaji ewekwuzie n'okwu Kpakpandi nsizie na Chinweze nwanne m ife na-eme bụ Onatalu chi maka ịnene onye n'ụwa na onye bụ n'ọzọlọzọtanụ ilo na-atụghị Chinweze ga-azọ ya dịrị ọ bụ nye kpatalụ oji nwe ndị ilo ọnụ ọfọgwụ nke gwaghị ogbe bụrụ nwanne m mgbọrọgwụ nwanne m ife dị mma na ọ na-enwe ilo ife ọ bụ na dị mma nwanne m ọ ga-enwe ilo
oji mgbọrọgwụ gaba Emeka mbam ezi nwa n'ogwe Ebonyi kosibi ya mbam onye ọma biko gaba n'ihu iru ka ị ga-agala anyị iru ka anyị chọrọ oke ga onye ọma na Lagos kọndatụla gị ya iru ka ị ga-aga n'onye ka mgbọrọgwụ ji pụta ụwa ọ ka nwere ile na-achụ iyi osile mgbọrọgwụ ọ ga-achọba ndị na-achụ iyi ịga ndị mmadụ ka ibe yi Chukwuemeka mbam Kpakpando na-achụzi ọkwa ife adịgo mma kezife ya emela egwu m onye ọma biko gaba nwanne m gaba na mgbọrọgwụ na mụ kalili egwu m ọ na-achụkwa ndị ilo ọ na-achụ ndị amosu ma dozie Kpakpando nwa Omambala ọzọ maka na nwanne m azogo m n'ụwa dị mmadụ ka ibe m Yalomia oji mgbọrọgwụ nwa onye mmazi agụ Chinweze nwokwu enweba onye ọma ji mgbọrọgwụ aga mama anyị na-ekenekwazi Onyeka John nwoke dike na Oyita Nsugbe ka o si bịa Chairman iji United Club of Nigeria anyị kenele anyị na-ekenekwazi Engineer Izu Oboiji Incumbent Chairman PG United Club of Nigeria Ezinwa na Ebonyi State onye ọma na ekele Anụmaka na-ekwazi ogbebi Chukwu nso ezi nwa nyoma na m okenele okwu obodo nwanne ibe junosokwu obodo Kpakpando nwa Omambala n'obo mụ na-ekene gaba ezi nwa na ụmụ ọba agụ na Anamba anyị ka o si bịa Incumbent Chairman Ogwu Social Club of Nigeria onye ọma na Kpakpando keneli na moso na tuki n'ụwa biko gị chọba mgbọrọgwụ ọ bụrụ na ndị nọ na tuki biko chọba mgbọrọgwụ onye mmụọ jagwu ezi nwa ọ bụ n'ọrụ nwa kosibie dị nweze nwandụ ụba nke bụ okwu ebulude iti n'ọbụ onye gbalụsi na-emeghị ibe mana ọ bụ iti malidibia alụsi dị na mmiri ogbe bụrụ nwanne m kaziba ya melụ Kpakpando
ị ga-edozikwa m ka ndị mmadụ ka ibe m amụsọ na-atụghị biko chọba mgbọrọgwụ edilo na-atụghị chọba mgbọrọgwụ ị na-achụ ego chọba mgbọrọgwụ ọnịka lụrụ di biko chọba mgbọrọgwụ ilo na-atụghị chọba mgbọrọgwụ chinweze nwandụba mgbọrọgwụ anamụ biko atajizi n'elu mgbọrọgwụ anya n'ofe ọgbọlọma chukwu zili eko na nụ ịma nọ Onatalu chi n'oburu ogwucha chinweze nwandụba ngị bụ mgbọrọgwụ nwanne m gaba n'iru anụ m ekelekwazi ezoghị aka m obi ajụrụ bi ezi nwa na mmịata obodo eze mgbọrọgwụ si ka nkene na ọ bụ nwa dị aka ịbụ jisike ọ ga-adịrị mma anyị na-ekenekwazi ejik elbat chezie from ụmụọba ezi nwa na mmụọba bụ anamukwesịrị ọbịa bụ igwe dọla the dollar man Kpakpandi onwe Omambala na-ekele mana ọ bụ mgbọrọgwụ si ka nke n'unu the dollar man daalụ anyị na-ekenekwasị ejik Hyacinth ikwe gbuo ezi nwa na mmụọba anam n'aka na-akpọ the rotate man onye ọma gaba rotate nwanne m onye ọma ga-erotate zikwa m n'ụwa mmụọ a ga-agbajizi m nkịtị n'ụwa kalaka rotate biko dulumu jebe Lagos ejebe rotate dulumu jebe obodo oyibo egwu m chọrọ ka m kụọ na Chukwuemeka jidezela anyị mgbọrọgwụ onye mmụọ ji agụ emeliere merozi anyị ịnelu anya n'ifu na onwere ife nwanne m na-elu rotate ka njụ anyị ilo ka na tui ebe anyị nwere mgbọrọgwụ onye mmụọ ji agụ chinweze nwandụba na ihe emeligo ndị ilo n'ụtọ na ndị ilo yi na-ele anya ọ bụrụzie na onye mmụọ ji agụ na ọ na-atọtịsị ekele mmadụ n'ọbụnye kabaji debe n'ụwa ka chụba nwanne m biko rapụlụ nna anyị onye ọma Chukwu zitere anyị ka ọ na-aza anyị nụ ka dị ka ibe anyị onye mmụọ ji agụ biko zọbamụ ka ndị ka ibe mụ oji mgbọrọgwụ oji mgbọrọgwụ oji mgbọrọgwụ onye mmụọ ji agụ oji mgbọrọgwụ oji mgbọrọgwụ oji mgbọrọgwụ onye mmụọ ji agụ Onatalu chi abụrụ ọgwụ Onatalu chi abụrụ ọgwụ Onatalu chi abụrụ ọgwụ Onatalu chi abụrụ ọgwụ onye moje biko zọba m ife na-elu obodo chizili ji nweze zọba m ife na-elu obodo Chukwu ziri ihe biko zọba ụmụ elu ife na-elu obodo Chukwu
n'obodo nyoma chukwu nyeli nye ka iji aga obodo bibe gagbamu isi amife afifia na lu isi ọwawa bayi gwaragwa na zori ya kama na ifo na lu n'ụgbọelu dị n'ime mmụọ ọ bụ na isi na wa ijebe na kemis maka na ịma na-ekele ọlụ eke ibu chukwu bụ nwanne m n'isi ebuka chinweze ndụba mgbọrọgwụ ana m aga m etuzi ogbu ebunugogbo ogbu efi mana ife onye mee ka ntere abi n'obi so na so Anyo neke nekwazi kristiani ezi nwa na luo n'ume nwere mana moba ya kwa fokosi ya Gentle breeze ikuku ji nwa ya ga mana ịma na ikuku ji nwa ya nọ na-ekwu ndị ilo The gentle breeze ezi nwa n'obodo anyị ume nwere m gosiri ya ịma na Kpakpando bụ onye ume nwere m eze echi na mụ na ya bụ nwanne The gentle ezi faya emela egwu maka na ama m na mgbọrọgwụ agwọchago yi ịdịgo ka ibe si adị anyị ga-ekele Chukwu o si zitela ya nwanne anyị ọ na-aza anyị ga-adị mma onye ọmụmụ nwakwo Francis Chukwu na-emeke onye ọmụmụ nwakwo Chukwu na-eke electrical engineer ezi nwa na nteje gosiri ya n'anya kenego yi oji mmalagwa nwanne m nwanye mmoje nkike mbụ n'ọnụ aka n'ife onye na-eme n'ọbụ ya kejekwokwu ya eji mmadụ esi ofe n'ụwa nụ ịma na Chukwu ekegolu n'ụwa nwelu dibịa nye ihe aka n'aka dịka iwelu dibịa n'ụwa kizọbụ nwenu biko ngị zọbakwa m zọba Kpakpando nwa Omambala Onataluchi n'ọbụrụ ọgwụ Onataluchi abụrụ ọgwụ Onataluchi abụrụ ọgwụ Onataluchi abụrụ ọgwụ nụ ene m ndị nwanne m ene m ndị ekwe nne m ndị ekwechiwe ene m ndị okwe nwechiwe ezi nwa biko gaba emilio na ya ikeniri ide fresh onye ọma biko gaba ene m ndị okwe ezi nwa biko gaba ndị aka nọ na-atụrụ aka ya mana ọ bụzi na ụmụdọra ka o si bịa na ụmụdọra na m odogwu n'India anyị kenere ezi nwa Nnamdi mana ọ bụ Kpakpando nwa Omambala anyị na-ekenekwazi Chinwike Amekwe ọ dị white
onye mmụọ mana m ka ọ bụkwazi India ka ọ nọ na-achụla aka ya ọ balụ m CHUKWUMA eziọkọ oziọma odogwu ezi nwa na ikenere ọgwụ amịọcha na ọgwụ amịọcha ebe afọ ka o si bịa ọbali m nwoke Chukwu ezi nwa metana biko kenelu m ogbe bụ n'ude ife bụ onyinye tinyelu nwanne nwoke oji aga nne ka oji aba mba ilewe na-aba mba biko kenelu m Chukwu na Chukwu anwago nwe nwetala anyị mgbọrọgwụ nwanne m a na-enwetara ife ụwa n'anya ka na-ekwu nke Chukwu nyere nwanne m n'ọbụ nye ka o ji aba mba egwu ọma Chukwu nyelu Kpakpando n'ọbụ nye ka ji aba mba egwu m ka ndị bịa wee na-eche nwanne m n'ụtọ n'ife na-alụ n'ife abụọlụ onyinye chi ọlụ Onatalu chi nne na chi akpali akpa mbiko ngijisi ike onye ọma na mụ ganaba oji mgbọrọgwụ nwa na-azụ ụmụ elu oji mgbọrọgwụ nwanyị ụmụ ọja abụ Onatalu chi abụrụ ọgwụ Onatalu chi abụrụ ọgwụ onye mụje biko gabanụ n'ọbụ n'aka anyị na-anazi chi nweze nwe ndụ ụwa biko kenolia kwuyi ife iwe nwanyị ọma onye bụ si abụrụ ọgwụ biko kenekwezielu m ezi nwa ya bụ somudo Chukwu ọ bụ onye ka na-ekwuru ife ọ bụ ụmụ ihe ọka na-akpọ tasona ga naba n'ụka Jesu ụmụ ụwa mmadụ achọzi n'ibi okwu n'ọnọdụ ihe mma Onatalu chi abụrụ ọgwụ cha Onatalu chi abụrụ ọgwụ egwu ụmụ ka na-eti ọlụ nwanne m ka ọ na-elu ile achọzi